ụtụtụ ọma na ndị nwe m n'ihere ọgwụ azụọ tatara eke ọ bụrụ ụzọ bụrụ ọnụ ekwenụ ya nwekwanụ ka unu si anụ ọ na-akata na atụsa na ihu ka unu aha n'ụlọ mmụọ niile ụnyaahụ n'aka nne n'aka ekpe egwu na amụ ka ụgbanaghị na ibie ihe isi iyi nke ndụ m tata bụ nnukwu ụbọchị taa bụ eke a sị na eke na-ekechasị anyị ike na ala mkpụrụ anya ji isi ụgwọ mmụọ na-enedo a n'anya mmụọ na-anọrọ ala n'ụlọ taa bụ ọgbụgba eke ọgwụ n'eriri na-adịghị ntịpụ n'ọgbalụ na one na-eju na ọkpụrụ nkirinkiri na ya ka anyị nọ aṅụrụ ndụ isi iyi nke ndụ m ogbugbu mara na ana ya na-ajụọ akwa ya ka m kwuru eke na-ekechasị anyị ike na na-abịa n'anụ asụkwara m ụtụtụ ọma asị m ụtụtụ ọma dị mma ma ala anyị mma tata bụkwa eke asị m eke na-ekechasị anyị ike na na mmụọ na-anọrọ ana n'ụlọ mmụọ na-emere na ka anya n'obi dị ya n'okwuke ka anyị nọ anya na-ene ana anya mkpụrụ anya iji isi ụgwọ ife nka anyị ji apịka na n'anya ka anyị ji afụ ụzọ tata bụ nnukwu ụbọchị tata bụ ọgbụgba eke na-ekechasị anyị ike na ọgbụgba eke ọgwụ mmụọ agụrụ ji asọmba asa eke ife nka anyị ji apịka na n'anya ka anyị ji afụ ụzọ asị m biko bịa soro m kwuo ma soro asị m ọchọje ka ọ ga-eme m ọdachi ekwenye onye si n'isi anyị na-awa aja ya were nke ya wee chụwa
asị na onwe n'iji oji na ịha onwe na-enwelekwa asị m biko bịa soro kwuo ma soro mee mmụọ nwaana mmụọ na-anọrọ ana n'ụlọ mmụọ na-emere ana ka anya na obi dị ya asị na ewukwa odogwu mmụọ bụ na ifie ka anyị ji afọ ife asị nka ha dara ahụrụ obu ndị ọkwọ n'azụ ụkwụ ma akpụ n'ala ndị iwe dị n'obi nwa Chidimeze asị na ekikere ezebe dịkwa ka edide agwọ asị na ọ na ogirishi ngidi nge ndụ ka anyị nọ na-ama mmiri na-ama anwụ mana ugiri na-ekwe nwa nwa eze ọ sị na ogirishi ngidi nge ndụ ka ugiri na-ekwe nwa nwa eze aja anamana igbo mmụọ na-anọrọ ana n'ụlọ mmụọ na-emere ana ka anya na obi dị ya mmụọ bụ na ifie ka m nwoke onye nwa bụ eze ji afọ ife mmụọ bụ na ike nke ya ka m nwoke onye nwa bụ eze nọ asị m okere ahụ abasịrị nwa nwoke ka egbu osu okwe nwa alụbat abasịrị the capital AB of my existence mmụọ mmemme okoye nwa bụ eze na-eriri na-adịghị ntị asị na ọnụ n'ihe anya fụ jupụta ka ọnụ na-eri jupụta asị m biko bịa n'usoro kwuo ma soro n'eziokwu nke olileanya ndụ nke na-abụghị ọnwụ n'afa Chinwe okike na aja ana nwe mmadụ niile ma ogu ma ọkwọ ka ide eji awa mmụọ nwaanyị igbo mmụọ na-anọrọ ana n'ụlọ mmụọ na-emere ana ka anya na obi dị ya a sịkwa na iwe odogwu na ife ka anyị ji afọ ife na olileanya ka m ji afụ ụzọ bịa nọchielu m ana ike na ana against the predators ndị ọkwọ n'azụ ụkwụ makpụ na iwe dị n'obi n'ọchị dị n'eze a sị na ekikere ezebe dị ka edide agwọ a sị m bịa soro m kwuo ma soro m mee na ọrụ m ọgụ ilo na achị hatred and malice akụchikpopụtara enu na ana asị m biko nwanne amaghịzi nwanne ya nwanne amaghịzi nwanne ya asị m aja ana nwaanyị igbo mmụọ ana ji evu eke ana na-evu eke ana chekwa nwa ụkọ lacha akpana ya na ya ka anyị nọ n'ife ka nji afọ ife nọ n'anya ka nji afọ ụzọ ka ọ bụ nwanne asị m mmụọ na-enedo ana anya mmụọ na-anọrọ ana n'ụlọ n'okuke ka anyị nọ oke ụmụnne na-abọ n'ihu ogodogo akpụrụ ọhụụ na-abọ na nkọtọkọ nwa mmụọ emewune nwa mmadụ emewune nwa mmụọ eriri na-adịghị a sị na ibe abụghị na ikpu nne ego afọ ya na nke nwa ya na-arụ anyị wee sio ọchịchịkọ ọ ga-eme anyị ọdachi ekwenye onye si n'isi anyị na-awa aja ya were nke ya chụọ na ọgbanụ ọ sị na ọsọ n'ihe ụtọ ka enu ji atụ ya n'ime na ọ mụrụ nwa ka nwa ji amụta nwa nwa amụta nwa nwa amụta nwa nwa amụtakwa nwa n'aka anya ndị gboo n'aka anya ndị mbụ ndị agadi ndị buru ụzọ buo n'ife ha ka anyị ji afụ ife n'ọdịnanya ha ka anyị ji afụ ụzọ n'elu nzu ka m ji n'aka sị nwata jide nzu jide ọṅụ jide udo na ịfụnanya jide isi ntụ ikpere ya na nwa ewu ji aṅụ nne ya ara na ya ka anyị nọ n'okuke ụmụnne na-abụ n'ihu obodobo akpụrụ ọhụụ na-abụ na nkụtụkọ n'ọnya ka anyị ji jide ọhụọ n'aka jide nzu ọṅụ nzu udo na nzu ịfụnanya eji ama mmiri ama anwụ na a sị nne na ọṅụ m ka nji nne na udo ka nji wee na ọṅụ obodo amụ ụbọchị m mma n'aka anya ndị
bụna ya soro kwuo ma soro mee nọsịrị ma na ike na ka ndị gị nọrọpụta wee ṅụrịara ndụ site tata bụ eke mara nzu oyi mara nzu ọgwa mara nzu nkwọ mara nzu ahịa na-anọ ụbọchị na-anọ na-anọkọ ọnụ na-ejikọ ọnụ na-erikọ ọnụ n'otu nje asị m biko bịa nsoro kwuo ma soro mee n'udo bụ ndụ udo bụ ọnwụ na azọmije ụkwụ m Okoye Nwabueze n'aka nne n'aka ekpe n'isi ntụ ikpere a na isi kazi ji asụ ụzọ ya n'osimiri ya sị m mmụọ nwaanyị igbo ya n'ụwa ga ọnụ ụzọ udo bụ ndụ a sị na-eji anaba isi ije a sịkwa m je na-abalị ime n'ihe ọṅụ ihe ụtọ anyị na-ekele n'oge anyị nji ama mmiri na-ama anwụ ọ sị na ọ n'ogirichi ngidi nke ndụ ka anyị nọ mana ogiri na-ekwo nwa amaeze a sị m aja ana nwaanyị igbo mmụọ na-anọrọ ana n'ụlọ mmụọ na-emere ana ka anya n'obi dị ya mmụọ mmemme Okoye Nwabueze nwa nwoke ke bụ osuekwe mmalụ bat abasịrị a sị m biko bịa soro m kwuo ma soro m mee bịa n'ike na ebube na ikwesị ntụkwasị obi nke onwe ọmụ Okoye Nwabueze nwa nwoke ke bụ osuekwe mmalụ bat abasịrị n'afa nna na nwa nọ n'ahụ nne ya nọ n'obu ka esi ebu obu a sị na nwata jide ọjị n'aka mmụọ ege ya ntị mmụọ na-ege ana ntị n'onu mmụọ na-emere ana ka anya n'obi dị ya na ka mmadụ niile bụ mmụọ niile bụ na a sị m biko bịa wụ taa n'ogbe ka anyị taa n'ibe mmụọ nwe okuke onwe sị na onwe n'iji oji na ha onwe na-enwelụkwa a sị m biko chinwe okuke anya ike nga ndụ m bụ Okoye Nwabueze ya wagere m ihe nna akụ akụ na-enwe enwe n'ihe ọṅụ ihe udo na ịfụnanya ji adị ndụ n'aka nri ji akwa aka ekpe kwa aka nri na mmụọ ma na ife na ise sere enu ka ise sere m Okoye Nwabueze enu na mmụọ ma na ife ọ ji agba ise akụkwala m na aka a sị na ebe ọ dị mma na mma ka ọsa nọ na nkwụ na ụkwa a sị m biko bịakwa nsoro kwuo ma soro m mee n'ikwesị ntụkwasị obi niile ọgbata uhie niile a dị n'ụzọ ndụ masị m n'aka nne ji akwa aka ekpe akwa aka nne a sị m biko na-ekwenye na mmụọ ma na ife ka ndị gị unu rọpụta wee ṅụrịa
No de nugu ka anyị na-asị ọdachi igbo ka o doro anya na-ekwe n'ọtaba n'okuke ka anyị nọ okuku ụmụnne na-aba n'ihu obodobo ụsakpụrụ ọhụụ na-abụ na nkụtụkọ ọ sị nne ya n'ọtaba kpọọ ndị na-akpọkpọ ndị na-asọsọ n'anya ka anyị kwuru na ọghọ na ogo ka ide iji awa ala n'egbe bere ugo bere nke si bi ebe na nkukwa ya asị m ndị na-akpọkpọ ndị na-asọsọ ọnụ amụghị Okoye Nwabueze wee kpọọ ma kuo mendụ ndị na-akpọkpọ ndị na-asọsọ ka bụghị Okoye Nwabueze kpọọ ma kuo mendụ asị m ndị na-akpọkpọ ndị na-asọsọ ka bụghị Okoye Nwabueze kpọọ ma kuo mendụ na-afachiwe okuke na aja ana nwaanyị na o were ije o jide ha o were ewerekwa ya karịrị n'ode ugwu ka anyị n'odochi igbo aka ya dịgbo dagada iburu ụzọ gburu obodo ala Okoye Nwabueze na-ekele ihe m kwuru ka o ghere anya oghe bụ na ya ka anyị nọ ka okwu bụ ụzọ ruo n'igwe ntị ya ka anyị nọ asị onwe na ji o ji na ha onwe na-enwerekwa na ya ka anyị nọ n'oge n'igbo ọdachi egwu